obodo adịgo mma ya kilienu ndị na-akwado obodo anyị nụ ONYEOMA TOCHUKWU gwara unu n'obodo adịgo mmanụ mmadụ agbazinala obodo ọsọ na ọdịrọ mmanụ maka ụbọchị ikpeazụ akụlo na mmanụ onye gbara ya nụ obodo adịgo mmanụ AMAGUNZE adịgo mma n'ụwa onye ọbụla batabanụ akụlo na mmanụ onye gbara ya onye debe n'ijolu na obodo adịgo mma asị na akụlo na mmanụ onye gbara ya nụ obodo onye bụ obodo ya nụ AMAGUNZE asago n'anya nụ maka na nwatakịrị ma ife a na-alụ abụazị ụmụaka nụ ụmụ amagụ ma ife a na-alụ nụ ONYEOMA TOCHUKWU NNAMANI NWAEZE na-ekwu okwu AMAGUNZE akụnugo ndị na-edozi obodo ndị na-eme ka obodo dị mmanụ bakanụ ụmụ AMAGUNZE bukanụ ndị na-achọ ọdịmma obodo bịa ndị si na AMAGUNZE ya ga n'iru afaga na-ekwu maka fanụ wayo wayo gabaja ganụ ndị menwụlọ obodo ifenụ ndị mmenụ ka bụ n'anya ndị eji ekwu okwu n'obodo afa nwaka obodo adịgo mma n'ụwa AMAGUNZE adịgo mma obodo adịgo mma ahai obodo adịgo mma anyị AMAGUNZE n'ala ekene nụ obodo adịgo mma ezi mma niile dị na AMAGUNZE ONYEOMA TOCHUKWU ekene unu isi ngene bụ nke anyị nụ NNAMANI NWAEZE karịna-aza nụ ONYEOMA TOCHUKWU na-ekwu okwu nụ AMAGUNZE bụ obodo m nụ AMAGUNZE nụ na-ebukanụ anyị buru ibu rie nnenụ anyị ma ife na-alụ nwatakịrị ma ife na-alụ n'ọlụ a dezie n'ọgbazụ ụmụaka nụ ụmụ amagụ ma ife na-alụ nụ anyị dozie obodo anyị ka ọ dị mmanụ ofu obi ka anyị ga-eji udo n'ịfụnanya ka anyị ga-eji anyị dozie obodo anyị ọma mmanụ ụmụ amagụ ma ife na-alụ nụ mana Captain Evarist Nnachukwu onye AMAGUNZE odengene ị na-edele olu na-edele Igbo nụ ONYEOMA TOCHUKWU nọ n'egwu nụ Chief Okechukwu Nwachukwu bilinu Aiwa King gaba n'iru Indian Godfather onye AMAGUNZE Indian Godfather Aiwa King obodo anyị adịgo mmanụ AMAGUNZE adịgo mma AMAGUNZE adịgo mma AMAGUNZE adịgo mma Chief Tochukwu Okonkwo ONYEOMA biko Tọwanụ
Hotel na Abuja nụ una mana onye Amagunze ka ọ bụ aka onye weta na South America ị na-agba bọọlụ na-atụ bọọlụ na-agbasi bọọlụ ike nụ ONYEOMA ONYEOMA Tochukwu na-ese gị ọ ya dịle na mmanụ ebe ejeje ọgụ gbagote n'ịdị mma Nze Brandy Chinedu Nwatu ebe ejeje ọgụ na Amagunze nwa Amakojo isi enu n'ebe Amagunze ka isi pụtasị ọ ya dịle na mma Captain Ndubuisi Anioma ONYEOMA n'isobilinu aka n'ime ọgụ ugwu na mmindilo n'isobilinu ONYEOMA deli mma ezi nwa Amagunze bilinu anyị ekenezi anụ Captain Ndubuisi Anioma ugwu na mmindilo 1 of Igboland ezi nwa Amagunze ọgwụ ị na-eme ọgụ na-emere ọra ONYEOMA Tochukwu kelere nke ime na maka obodo anyị adịgo mmanụ Sir Michael Nwatu ONYEOMA n'isobilinu oil and gas bịa Sir Michael Nwatu Uluka na Chukwu 1 na Amagunze oil and gas ịnọkwa anachọ mmadụ achọnụ dezenu na mmadụ ụba ụmụnna Nwezuakwu na Enugu steeti ONYEOMA bịafumanya onye ga na-ekwu maka ya Chief Gregory NNAMANI Inyaba ụmụnna Nwezuakwu 1 Enugu steeti niile ONYEOMA na nke imela makanụ ụmụ Amagunze si mụ kene inu omenka afọ n'anya isobili onye ọbụla bataba n'obodo anyị adịgo mmanụ na kwulu na amalụ onye kpalianụ onye ọbụla welu udo n'efunanya nụ na eziokwu na ofu obi maka na ife ụmụ Amagunze chọrọ na ife anyị nọ n'ime enu ONYEOMA Tochukwu nweze na-ekwu okwu Ikechukwu na jibịa ezi nwa nkene gaba n'iru ONYEOMA deli mma eze ụmụọgọ the mayor eze ụmụọgọ n'ogodo Amagunze ka isi pụtasị anụ eze ụmụọgọ nke anyị nụ aka tinyelu street light anyị fụrụ ive imen Ani Sunday Joseph ONYEOMA bigo bịa maka nwa na Amagunze Ani Joseph Sunday nwaka nwa Amagunze ka isi pụtasị anụ Managing Director Zimo Truck Parks isobili anyị ekeneke obi na mbọbịa fụmanyanụ oke nwa David onye mechi ONYEOMA dị n'ịdị mma
oke nwa David Onyemechi obi na mkpọ esa na-elifi onye obi amụlinu mmiri malugo onye mmadụ Chukwu na-ekwunyere na nke imela makanụ Managing Director Dapan Electronics Limited onye mmasị ekwe egwu mnevu Amagunze wepụtasị onye adịghị na mmanụ High Chief Chukwuemeka Ede onye mmadụ manyanụ ide na Amagunze gbagotenu ide gburugburu gaba n'iru ide ngwongwo na ngwongwo High Chief Chukwuemeka Ede ide nke izizi na Amagunze ide jimba na Amagunze ide gburugburu na Amagunze niile Chief Executive Officer E-Communication South Africa ETY Limited CEO Imabros Auto Windscreen Nigeria Limited and Chief Executive Officer Amaco Company Nigeria Limited Odogwu na South Africa Oyibo Treasurer Amagunze United Brothers South Africa and Financial Secretary Kanu Welfare Association South Africa Amojani Amagunze kisi wepụtasịanụ obodo anyị Amagunze adịgo mmanụ obodo adịgo mmanụ onye ọbụla bataba Amagunze adịgo mmanụ onye mmadụ Chukwu nọ n'egwunu anyị ekenesianụ Mr. Ikechukwu Bago onye ji ikwu na Amagunze onye ji ikwu n'ịdị mma obodo anyị Amagunze adịgo mma onye ji ikwu ọnya ga-ewu na-eso ịnọkwa ya onye bụchi nwoke nwa onye mabilinu ọfịa Amagunze gbagote n'ịdị mma ọfịa China isi anụ Amagunze ka isi pụtasịanụ ezi nwanne Austin oke nwa akụ na Amagunze n'isofili akụ Austin oke nwa akụ na Amagunze ịnọkwa ya obodo anyị adịgonu mmanụ atamawa awa atama China atamawa awa nwanne oyi oyi na Tunisia Amagunze nwere ife niile nụ anyị nwelu ndị gwụrụ akwụkwọ anyị nwelu ndị na-eti egwu anyị nwelu ndị ọrụ oyibo anyị nwekwaziri ndị na-azụ afịa anyị nwelu ndị amị ife niile dị na Amagunze onye ọma Tochukwu na-ekwu okwu nụ anyị ekenezianụ nwatụ Nicholas Uchechukwu onye amị Amagunze obodo Itegina ịnọkwa ya MC Amagu Nkanu Comedy ụmụ Amagunze voyi n'anya nụ nneka nwanne m nọ
n'osobili ada magunze jagala ada pharmacist nega NWAEZE ezi nwanne m ada n'elukwanu Sunday nwanne m n'osobilizienu sonipa soni na ho obele nwanne m n'osobilizienu Chukwu dị NNAMANI nzewanu bilinu ankoto ezi nwanne m nzewanu anacho mmadụ achọ na mmadụ bụ ụbanụ ike n'ọwa ezi nwanne m nchagu isi bịanụ obele nwanne m agweliselisi na Filipin nwa akụbigi na Filipin obodo anyị adịgo mmanụ obodo adịgo mma obodo adịgo mmanụ obodo adịgo mma onye ọma Tochukwu na-ekwu obodo adịgo mma onye ọbụla bataba na AMAGUNZE adịgo mma AMAGUNZE adịgo mma obodo adịgo mma mmadụ agbazinala obodo ọsọ obodo adịgo mma onye jebeli joluna maka ụbọchị ikpeazụ akwụlo na mmanụ onye bara ya anyị lụsịa na mma anyị bụrụ nata n'obi anyị obodo eze adịdasị nwanne m n'osobili adịdasị nwanka n'ogugu eze ma ntụkwa ya egwu nkwụ ọgụ nzegiji mpịakechi isobilinu obodo adịgo mma nenu obodo adịgo mma onye ọma Tochukwu nwa NNAMANI NWAEZE obodo adịgo mma ọmaga na AMAGUNZE ọmaga nwa NNAMANI obodo adịgo mma ezi nwanne m obodo adịgo mma obodo adịgo mma mmadụ bụ na abịa zụrụ azụ dezienụ na mmadụ bụ na abịa zụrụ ọnụ mmadụ ga-eji ama obodo ama ma onye nna gbara afụ na-ewekwa n'iwe na mmadụ karịrị akarịnụ mana egwu aka na-abịakwa na-abịanụ onye na-anụrụ afịa gba mbọ tinye afa anyị n'ego a maka na ịbata obodo isoro n'ife otu na-emenụ akụlu na amalụ onye kpalianụ onye amakwana m ụlọ ahụ onye ọma Tochukwu NNAMANI NWAEZE maka onye na-abụrụ NWAEZE a na-agwụ ya kwee nke ya ma gị rapụ nka mme n'ụwa m ife mụ na chimba aka nne emezina akala chinye m n'ọbụ egwu nke Chukwu nye m na ọ dị m mmanụ egwu na-eti ka mma gosi aka ife onye mmanya mara ya nke na mara mana m egwu a dị n'obi anyị nna m bụ ude nwa dibịa nwa NNAMANI NWAEZE nwoke ọgwọ na ụmụatụ ovulaga ogodo ifeọma oge ọzọ anyị ebidokwa ebe anyị kwụsịsị ma nchụso aba bụ nwanne m mana ọ masịbezila anyị okwu